cha. Ụmụakwụkwọ kelenu. Kelenu. Kelezonu. Welcome to Igbo class 108. Let's get down to work. Hembotao fufu. Yawu. Akpụ mokwan loiloi. Mommy, I want to eat fufu. Mommy, achọrọ m iri akpụ mokwan loiloi. Kabo rice. Yawu osikapa. Okay, oge gbago okirikiri aha na this Christmas. Maka ebe ọla itiri shi osikapa, itinye shi na mmụọ osikapa na mmadụ osikapa. Achọka m ịnụ, when we get to Naza's house, I'll be eating rice. Ige nwa m, I gara n'ụlọ Naza, aga m iri osikapa. Katọ beans. Yawu agwa. Owu agwa ke karata. Owu agwa ke beans. You grow tall when you eat beans. Ị ga-eto ogologo ma iri agwa. Kano cocoyam. Yawu ede. We make oha soup with cocoyam. Anyị ji ede eshi ofe oha. Akụzichala m taa. Ma dị ka ị mụtara, ka ihe gbasara gị. Somebody I'm keshi. Make sure you learn something. If you don't learn something, olu taa. Ma dị ihe chọrọ ịmụta taa, ka ihe gbasara gị. Ọ dịbazịa. See you in our next class.